Even nke amaka ijeze meet Jesus na mbara igwe. Anyị ga na anyị ga na anyị ga na anyị ga na ụmụ Jesus ga na n'igwe anyị ga. So anyị chọrọ unu nwa Jesus na-eche ka Jesus gwọọ ya na-achọrọ ije ụlọ ọgwụ ka unu bịa na-atụnyere nwanne anyị nwoke mgbe unu ya ahụ for size nke amaka nke ya adị mma for especially na ụmụ nwaanyị eriri eri Chiamaka Chinenye Onyinye. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Maazị Ezeaku Ejiofor emeela ka ọha na eze mara na o nweela ofu onye otu ha bụ ndị otu omenala bụ Oge Eziokwu bụ onye nke nwere ụlọ ebe a na-arụ igbe ozu bụ nke ọ sị na ya chọrọ ka ya mere ya ndị niile bụ ndị otu ka ndị otu Kristi ka ọ dịrị ha mfe ebe ha ga-agbapụta nnọọ wee bịa zụrụ igbe ozu mgbe ọbụla onye ọbụla n'ime ha tibiri n'ike wee nwụọ. O kwuru nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara n'iru akwụkwọ efere mba ụwa ya ebe ọ nọ n'ụlọ ahịa ya bụ nwa amadi onye nke na-ere akpati ozu bụ ebe ọ nọrọ wee gosi ụdị akpati ozu dị iche iche ma kwukwanụ ndị ọ na-eche na ya bụ akpati ozu ga-ekwesị ekwesị. Dị ka o siri kwuo, ọ kọwara na ndị ya na-agwa ya bụ okwu bụ ọtụtụ ndị ụka otu Kristi bụ ndị na-abụ mgbe ọbụla ha bidoro yawa ahụ ha hapụ ụlọ ọgwụ ha kwesịrị ịga wega nara ọgwụgwọ ma gbara gawa n'ụlọ ụka ya na ọtụtụ ụlọ ekpere dị iche iche ebe ha na-achọ ebe a ga-eburu ha amụma. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu Maazị Ezeaku Ejiofor ihe niile nke o kwuru na ya bụ ụlọ ebe a na-ere igbe ozu. Ka m bịakwanụ. Ndị be anyị daalụnụ. Ịwọchi ihe anyị na-eme bụ a na-ekwu ekwu na-eme eme. Anyị na ebe a na-ele akpati ozu tata. Anyị na-eme vidio n'isi ụmụ atụrụ Jizọs. Ndị pastọ riri eri na Nigeria. Last time a gwara m unu si unu ebe ọ na America na every village na USA nwere over 200 hospital and over 2,000 ambulances. Ebe ọ na every village today na Malaysia nwere over 100 hospital and over 2,000 ambulances. The same thing in London, the same thing in Italy, the same thing in France, the same thing in Spain, the same thing in Dublin, the same thing in Germany. Mana onye Igbo enwere hospital na village ya wee na-ekpuchizi obodo ya n'ọbara Jizọs. Agwa na obodo ọbụla enwere ụlọ ọgwụ nwere ọbara Jizọs ga na-anwụ ọnwụ ihere, ọnwụ ike. Na ebe ọ na ndị be anyị achọghị ịtụgharị uche ka anyị mara ka anyị ga-esi dozibe be anyị. Ndị ahụ ndị pastọ kpochiri ntị na ndị reverend fada kpochiri ntị na agwa mụnụ bụ ndị otu mụnụ unu ga-eje bido ahịa akpati ozu nke a one of shop nwanne anyị nwoke bụ Yohan Funeral na-enye ebe a nwanne anyị ebidoga ahịa akpati ozu and ọ na-aga nke ọma. So anyị chọrọ unu nwa Jizọs na-eche ka Jizọs gwọọ ya na-achọrọ ije ụlọ ọgwụ ka unu bịa na-atụnyere nwanne anyị nwoke mgbe unu ya ahụ for size nke amaka nke ya adị mma for especially na ụmụ nwaanyị eriri eri Chiamaka Chinenye Onyinye Ngozi Ifi Ukeria nke ya efiti gị nke ya efiti gị ụmụ nwoke anyị ndị eriri eri ndị a chọrọ ka etija gị ka ị bụrụ odogwu. Aka na-agwọ ya mo bịa aka na-agwọ ya bịa. Onye China na-arụ MRI machine ba pịa gị na opik every single something nọ n'ime gị. Onye acha alapụlụ gị ịgụrụ Jizọs egwu na-agwọ ya wee lụọ scan ọ ga-abịa wee nene nwaanyị dị ime amalụ maọbụ ime nwoke ka ọ bụ ime nwaanyị ka ọ dị. Anyị afụrụ ihe niile as a miracle. Ihe anyị fụrụ as a miracle bụ inwe olive oil anyị ji esi nri n'obodo oyibo. So nke a maka ụmụ nwoke anyị ndị eriri eri ndị afọ bia eriri eri ihe ama bụ n'aha Jizọs amen, n'aha Jizọs amen. Ebe a nke a ya efiti ndị amụma na-ebu mere gịnị mara ha ama efuru ya ohe ama ọ ya dịrị gị na mma. Ihe na-azụ na eke na-azụ n'oye na-azụ na afọ na-azụ na nkwọ maka na ndị eriri erika. Nke a kịta nke a ya efitikwa ụmụ agbọghọbịa na-anụbeghị di ete na-ekwu na-achọrọ ije ụlọ ọgwụ iyi arụ isi na ọnkụlụ gị mee gị ihe na-eme gị mana your father amaghị eme mmadụ ọya mana ọnkụlụ gị mazi eme mmadụ ọya. Enwere test anyị na-eje na Ibadan na Ọbayasa a na-akpọ angiography test. Ihe eji eme test agịda 580,000.
unu nwa na-epigharị piom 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 na-ekpere mmadụ one n'ime anyị ga-enwe ụdọ ọya detect nwụọ ya mmadụ na-eji ego ije search lab. Ọ na-ewute m na Naịjirịa onye jesi ụlọọgwụ pata ọsị na ya jere ụlọọgwụ na o nwere ihe afụrụ ihe ị nwere facility. Enwe nwanne anyị na-eme comedy na London a na-akpọ MC Akọnuche. O jee London bewa akwa a medical practitioner ka ọ si na o nwere ọya na-egbu ndị be at the age of 60 and ada ọya dị over 60% of Nigerians na-alụ mana enwere the machine eji a diagnose the sickness na Nigeria. Ihe ndị Reverend Father na pastor na-emeela anyị na Igbo bụ ịnapụ anyị ego private jet rụọ parish na-agwa anyị n'ụwa na-emebi arụ ya aha ha jee London jee treat onwe fa gị nwa na-achọbara isi n'okwu asaa pụta achọrọ m ịgwa gị na ụmụ Chineke bidogo egwenye biznes ka anyị na-egwa gwa nsị gị junction ọ bụla ịpụta jee kpọsa akpati ozu dị o nwere ya na-agaghị agịta na Igbo ka akpati ozu because na ndị be anyị da anụ ihe village ọ bụla enwere ụlọ ọgwụ ga na-eproduce ndị aka akpa na-eproduce kidnapper na-eproduce kwa ọnwụ ike eziokwu ka asị eziokwu nụ na nke amaka nke afọ ndị nke a butegoro ike nke abụfọ ndị a butegoro ike alụ ya aga ijikwa ego kama ihe eji ụlọ ọgwụ isi na ọbụrụ ihe ụlọ ọgwụ na ọbụrụ ihe ụlọ ọgwụ na-ekwe ya ebe a ọ ga-efe iti gị ịmapụta gị ike apịachago gị bụrụ odogwu ime na onye China lụ pant iyi n'ụkwado ekwu okwu ife oyi slippers na-aga so oya funeral Yohan nwa Chineke ndị nna nna anyị sịrị onye na mgbochi ọya ga gịnị ọgwụgwọ ma ọgwụ eziokwu mana ndị be anyị ụfọdụ ndị isi religion bịazi were ndị be anyị na-egwu egwu onye afọ ya toro eto o jere scan na sị na ihe mere eme ohe a na ime mmadụ afọ eto eto mba imekecha kara aka mmadụ mba dadi ga eme ya mba dadi ga-emenụ gị mmadụ mba ihe ọ bụ scam wuo ya scam ihe ọ bụ gịnị scam ihe ọ bụ gịnị scam ihe na-eme afọ ndị be anyị eto eto bụ ọya onye a nwere ike nwee stomach tumor fibroid or no nwere kidney problem or liver problem yote na-ekwu other sickness na-egbu ndị mmadụ so advice ihe eji ya akụziri ụmụnna anyị bụ ha jewe ụlọọgwụ ma ha ya alụ wee na-asị ndị nọ na Owerri axis nwanne anyị nwoke ebe ọ nọ bụ na anọ m n'Ọgbakụ Ọkwụ Junction Uguta Road nwanne anyị nọ n'Ọgbakụ Ọkwụ Junction n'Owerri Uguta Road Ọgbakụ Ọkwụ Junction n'Owerri Uguta Road so kedu afa gị again aha m ewu Ugochukwu but ihe eji mara aha biznes m ewu Yohan Funeral ịbata n'Ọgbakụ ọwa onye ama ama irue n'Ọgbakụ Junction mee ka ị na-eje Ejemekuru Road ị ga-ahụ ebe a na-akpọ New Gateway Mortuary iju onye a na-akpọ Yohan a na-achọ ya achọ o nwere different kinds of ambulance ọ na-eji arụ ọrụ amakwana ya ama ịpụta n'Ọgbakụ jụ ajụjụ ya ga-ebe ọkada a ga-ebute gị ijiri moto a ga-adarete gị na shop m so biko ụmụnne m ndị eriri eri na-achọrọ ịnụrụ eziokwu fili na ọnwụ ike ka ha mma bịa na-atụnyere nwanne anyị ụmụnne anyị kwana ndị nụrụgoro eziokwu a anyị amalụgo na mba anyị na-agba bụ eziokwu anyị nụrụ ka anyị ka nke onye ya alụjuo n'ọgwụ onwekwana nwanne anyị nwere ọya karịrị anyị triti anyị ma na ọ bụrụ ihe emere eme kama na anyị nwere the system to treat it enwekwa gosiri bido gị ịbịa tụnye elu nwanne anyị nwoke na nwanne anyị na-eme ọfụma okwu na-eme ọfụma ngwa kpọọ fon nọmba gị 070-611-79211 08024557616 ụmụ atụrụ Jizọs ọkwụ na anụ ya ihe m ji agwarị gị ihe a bụ na ọ bụrụ na ị chọrọ ije n'ọgwụ na ị na-eme ekpere ka ọya gị na dị redi na anyị emepego ọfisi saịdị a na nwanne anyị nwoke bụ Yohan Funeral ọ nukwute ifuru ha nwere ọmarịcha ambulansị even sef mgbe ahụ ebunubere ogun dị moto ajụ ụlọọgwụ mana anyị ebuzi gị n'ozu wee na anyị so onye ya alụ ya jee ebe ụlọọgwụ na mgbochi ya ka gịnị ọgwụgwụ ya isiri kwene nna gị ma nne gị nka bịa ebe ha efere ya mepee na nke a nwere design nwaanyị ọfụchara fancha dadi Igbo mechara fancha n'ebe a inwe breast cancer ihe na-eme mere mama akụkọ nwanne ije scan agwa na mass no 2 point something gịnị nwa ahụ ndị dọkịta ma sizes anaghị na size cancer gị na ọgbadatago na lungs ihe ọzọ breast cancer ya eme gị bụ otu oge something na-abụ
otozi something na-abụ nwere ike bee dara sota agbawa ya jee wepụta dịtin nọ na-abụ mana the virus adịgo n'ọbara na spread ọ gbalatara ya na lungs gị ọkụchie anya ọnọgide ọza gị ofe aka aza ọ bụrụ ihe aka mere ihe a na-akpọ ya bụ gịnị kansa. Obodo oyibo niile ndị ọcha nwere kansa women forum ebe gọọmenti na-eme gịnị eneru ha anya mana enwe kansa na bọs nọ ihe mere eme ị na-afụ ya nke a amaka a na-emepekwu nke a epekwu ya ga-afụ ya ọfụma efere nke amaka ijeze mite Jizọs na mbara igwe anyị ga-ana anyị ga-ana anyị ga-ana anyị ga-ana ụmụ Jizọs ga-ana n'igwe anyị ga-ana. Onye ọcha wetara gị n'igwe 160 something years ago after ka o gburu nne na nna gị for 400 years. Ndị niile ndị ọcha gburu during slavery ebee ka ha nazi ha nakwara eluigwe nwa ka ha nara ọkụ mmụọ. Onye isi ojii tete n'ụla mbọ niile nna gba ka ọ dịrị gị na mma. Enweghị Jizọs na-agwọ ọya, enwekwana alụ nsị ndị nna nna anyị gwara anyị na-agwọ ọya. Ihe ndị nna nna anyị ji agwọ anyị ọya bụ mgbọrọgwụ na gịnị mkpa akwụkwọ. Ihe ụwa niile eji agwọ ọya ruo taa bụ mgbọrọgwụ na gịnị mkpa akwụkwọ, which is medication. Anyị wee na-asị ka ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na onye ọbụla nụrụ eziokwu. Onye anụ ọkwa n'eziokwu somebody nọ na US nọrọ Europe, onye nọ na Nigeria na-enwere ọkụ a na-aza ya ọdadi GO, ị na-akpị ya my papa. Onye bi na Nigeria nwere sekuriti, nwere ọkụ, nwere ụzọ, nwere pọmpụ mmiri, o nwere ambulance, mana ị na-ebe ị nwere emergency nọmba, ị na-ebe gọọmenti na-akwụ ụmụ gị n'ụgwọ, nkịta gị ya arụ ịkpa ambulance abịa bụrụ nkịta, busi gị ya arụ national ambulance abịa. So tata anyị nọ na Yoham Funeral si na ọkụkọ ntị ike na anụ ihe na ite ofe. Anyị nwere a lot of sizes ebe a. Ọnụ bịa na-atụnyere nwanne anyị nwanne anyị daalụ. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ, ma ya bụ uche m nke m chọrọ ikwu aga m etinyetu obere bekee na ya ka m wee nwee ike kọwacha ma ọkwa na kwupụtacha ihe niile m chọrọ ikwu otu o si wee dị m n'obi. Nwanne anyị nwoke bụ Maazị Ezeaku Ejiofọ ọtụtụ ndị mmadụ mana ịbụ ezigbo enyi m nwoke. Ọtụtụ ndị mmadụ makwaranụ na ana m akwado ọtụtụ ihe ị na-eme. Gị onwe gị makwaranụ nke ahụ na ahụrụ gị n'anya rie nne, mana gị onwe gị makwara na ọ bụghị ihe niile ị na-eme ka m na-akwado. Maka na ọ na-abụ mgbe ọbụla ị bịara mee nke na-adabaghị m n'anya, ana m agwakwa gị sị gị na nke ị mere na ọ dabaghị. Ọtụtụ ọrụ ị na-arụ n'ala Igbo, ọtụtụ ọrụ ọma ị na-arụ n'ala Igbo, ọ dị adị anyị niile ma nke ahụ. Ndị ị na-azọ ọrịa, ndị ị na-arụrụ ụlọ, ndị ị na-enyere aka n'ụzọ dị iche iche, anyị niile ma nke ahụ. Mana o nwere nnọọ ka ọ dị ịrụcha ọrụ ọma ahụ niile, o wee bụrụzie nnọọ otu obere ihe bụ ihe ga-abịa wee mebie ya. Ozi niile ị na-ezi gbasara ọdịnala Igbo, gbasara omenala bụ ụzọ eziokwu. O nweghị ihe ọbụla m nwere ikwu maka nke ahụ. Maka gịnị? Onye ọbụla nwere ikikere ịpụta wee kwuo uche ya. Onye ọbụla nwekwara ikikere ịpụta wee kwuo ihe gbasara okpukperechi ya. Nke ahụ bụ eziokwu. Mana nke a ijegideziri wee ruo ebe a na-ere igbe ozu. Ọ bụrụ ịtụọ nke aka isi na nke a kwesịrị ndị dị otu a, ịtụọ nke ọzọ aka ma emepe nke ọzọ isi na nke a kwesịrị ndị dị otu a. Nwanne m nwoke na enyi m nwoke, nke a adabaghị chachaa. O nweghị ka o si ma mma n'anya, ọ bụrụ nke ịdị mma na ntị. Maka gịnị? Ya bụ ihe na-abịazi adị ka agụgụ a niile a na-esi n'iru akwụkwọ n'etiti ndị ụka na ndị ọdịnala. Ya bụ ihe na-abịazi adị ka ọ ghọọla iro. O butela akpọmasị dị egwu, nke bụ na onye na-ekweghịzi n'ihe i kwuru na onye ahụ kwesịrị ọnwụ, ma ọkwanụ na onye na-egeghị ntị n'ihe i kwuru na onye ahụ kwesịrị ọnwụ. Anyị ncha ka bụkwanụ ndị Igbo nwanne m nwoke. Onye na-ekweghị n'ihe i kwuru, ihe ọbụla ọ hụrụ na ebe ahụ ọ na-eje, o were ya. Nwe na-asị gị nwanne m nwoke, ị gara too far na nke a. Asị gịnị? Ị gara too far na nke a. Ka ụdị nke a hapụ imezi. Maka nke a na-egosizi igbe ozu, nke a na-asịzi na nke a kwesịrị ndị a na nke a kwesịrị ndị a. Ka ọ hapụ ịdịkwa ka ihe a niile a na-akọ na iru akwụkwọ, ihe a niile a na-akọ n'efere mba ụwa n'etiti ndị ọdịnala na ndị ụka. Ka iro na akpọmasị hapụ isi ebe ahụ wee pụta. Maka nke a na-egosizi akpati ozu. Biko
lọchietawa azụ. Maka gịnị? Anyị niile ka bụkwanụ ndị Igbo. Nke bụ eziokwu bụ na ọ bụghị mmadụ niile ga-ekweta n'ihe i kwuru. Nke bụ eziokwu bụ na ọ bụghị mmadụ niile ga-ahụ gị n'anya. Nke bụ eziokwu bụ na ọ bụghị mmadụ niile ga-eso ụzọ gị. Mana ị kwesịghị ikwuru na onye a ekweghị n'ihe i kwuru, ma ọ bụ na onye a dị isi ike, na onye a dị isi ọkpụkpụ, na o kweghị n'ihe i kwuru. Onye dị ndụ, ị na-ekwuzi ụdị akpati ga-ekwesị ya mgbe ọ ga-anwụ. Nke a adabaghị atọl. Nke a enweghị ka o si wee dị mma na ntị. Anyị niile ka bụ ụmụnne. Nwanne m, ihe ọbụla metụtara onye ọbụla bụ onye Igbo metụtara gị, o metụtara m. Ma onye ahụ na-aga ụka, ma onye ahụ na-eme ọdịnala, ihe ọbụla mere onye ọbụla bụ onye Igbo metụtara m, o metụtakwara gị. Wee na-asị biko ka nke a hapụ, ụdị nke a hapụ imekwa ọzọ. Maka gịnị? Ihe ọbụla gafekwara akpati ozu bụzi ọnwụ. Ihe ọbụla gafere akpati ozu bụzi ọnwụ. Akpati ozu abụghị ihe mmadụ ji egwu ụdị egwu a ka m kpọọ ya egwuregwu. Akpati ozu abụghị ihe kwesịrị iji na-ekwu ụdị okwu a. Onye dị ndụ anaghị asị na akpati a ga-ekwesị ya. Onye dị ndụ anaghị asị na elie ya ebe dị otu a na ọ ga-ama mma. Mba, ka ọ hapụ ịdịzi nnọọ ka ya bụ ihe ebutela iro na ekworo na akpọmasị nke iwishizi mmadụ mgbe ọ ga-anwụ, na iwishizi mmadụ na lekwa ka ọ ga-esi anwụ, lekwa ka a ga-esi eli ya. Nke ahụ adabaghị m na ntị. Ịmakwa na nke ọbụla m hụrụ ana m ekwu ya. Ọ dị mma ka njedebegodi ebe a. Ọ bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala na etu anyị si eme ya. Deere ebumnuche gị, otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok, itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise. Ngwanụ tụsara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.